ka ahụtacha ka mbọ ji tụọ nwa enwe n'isi. Ekele m ka Kenneth Okonkwo gbasara isi akwara n'ịrịọ Peter Obi mgbaghara n'ime otu izu ụka ndị ọkaiwu Peter Obi nyere ya. Peter Obi gbara ya akwụkwọ ụbọchị 25 ọnwa isii afọ 2026 n'otu nnukwu ụlọikpe Anambra steeti dị n'Ọnịcha ka ọ kwụọ ya njeri naira 8 ma ikpe ma ya njeri naira 5 maka ibo ya ebubo ụgha na Channels Television ụbọchị 8 ọnwa isii afọ 2026 na ya bụrụ onye ndu n'ime ndị isi otu ndọrọndọrọ ọchịchị NDC na mpaghara South East ala anyị riri ngarị site n'ịna ndị otu ha chọrọ iji ụlọ ọgbakọ etiti House of Representatives 10 naira n'otu n'otu, ndị nke Senate 10 naira 2 n'otu n'otu kwa n'otu aka, njeri naira 2 maka ịga n'iru na ya bụ ebubo ka ndị ọkaiwu ya degesịrị ya akwụkwọ ka ọ kwụsị ya ma rịọ mgbaghara na nke o boro ebo. Otu njeri naira maka iji zikọ Kenneth Okonkwo n'iwu megidere omume a na-agba egbe na-ata nri na ịda iwu. Ihe ndị ọzọ Peter Obi rịọrọ n'akwụkwọ ọ gbara Kenneth Okonkwo bụ ka ụlọikpe mmanye ka o site n'ụlọ ọrụ ndị ahụ niile gbasara ya bụ ebubo ụgha wee rịọ ya mgbaghara maka imebi aha na ugwu ya, ka o dee ya ede na ya agaghị ebokwu ya ebubo ụgha ọzọ. Ya bụ nnukwu ụlọikpe Ọnịcha enyere Kenneth Okonkwo 10 ụbọchị 4 na 2 maka iji tinye akwụkwọ ga-egosi na uche ya dị na ya bụ ikpe, ma ọ bụrụ na ọ chọghị ka ụlọikpe kpee ya bụ ikpe kee ikpe ma ọ bịara ikpe maọbụ na ọ bịaghị. Ọtụmasị akwụkwọ ịdọ aka na ntị nke kwụọ mmiri mgbe ọ ka nọ n'ọba ọkpa ndị ọkaiwu Peter Obi degara Kenneth Okonkwo n'agbanyeghị ndụmọdụ ndị ala anyị dị iche iche nakwa ozi ugo nyere Kenneth Okonkwo ka ọ haa Peter Obi ebubo Igbo jere ya ọfọ aka. Ọtụmasị na Honorable Ogbunike Ọhaegbu kwesịrị ịbụ onye akaebe Kenneth Okonkwo agbụrụla ụkwụ na aka ya. Kenneth hatara ka ahụtacha mgbọji tụwa nwa enwe isi, ma Kenneth Okonkwo doziri kọ na onyonyo telivishọn nakwasị na ọwa mgbasa ozi dị iche iche. Ọ ga-abụ maka ilo ihe ya na akwụkwọ Peter Obi gbara ya ga-eje, ka ọ ga-abụ maka Comrade Chris Agụ onye zọrọ otu ndọrọndọrọ ọchịchị PRP ọkwa ịchị Enugu steeti n'afọ 3 gara aga, bụ onye so na ndị okwu Kenneth Okonkwo na-achọ Peter Obi na-ewute, si nọrọ n'onyonyo afịa telivishọn ghọrọ ọkụkọ gbasara okpesi site n'ikwu na Kenneth Okonkwo dị ka onye Enugu steeti maka egburigbe ọnụ ya. Ya jee jụọ nne ya kedu onye bụ Chief Samuel Onitiri, na ya ekwukpọ abụ m Chukwuma Ogbonna deme ọdebe echi, mana tupu nke echi biko mee ka amata ka esi ekwu nke taa na ohere like maọbụ comment. Biko zigara nke taa ndị ọzọ.